Chikalụ m n'oge eluwa ka nụọlụ ya nwaanyị anụ ife nlọziri ka nụọlụ ya nwaanyị bụ ka nwa ndị mụ na-aba ga-eme nwanne n'ime ụlọ Chujegwu menu bulu m bujere m ụkpọ Nnewi Chujegwu elu bulu m ka nnụọ nwaanyị izi bujere m n'ụkpọ Nnewi eluo m ụkpọ Nnewi ọbụna ọ bụ Chinasogwu na-azọ n'ụkpọ Nnewi ma ọ bụ na Lagos steeti ebe ahụ ka ndị mmalị ya arụ ebe mụ na amala amala o mere mesịrị dị m mma n'obu nsi na amala ahụ o mere m bụ iwe kwesịrị ka ọ nalute ụlọ si na ọ bụ ka mụ na ya na mgbe nuo di na nwunye akpara m nwata nwaanyị ya nụgwa m di obodo nwata nwaanyị mesịrị gwata na nne ga-anụ m di. Ebe ahụ o mesịrị gwata na nne ga-anụ m bụ nwa dibịa nọ nne ka m mechere mụ na ya na mba gwatara ahụhụ tacha ahụhụ ahụ chiwu mechere izite ego hu ogwe olise bụ oluwa mechere izite ego ya n'ụwa ya okwute m aka ejọ m kpọnwe mee ihe dị n'isi nwanne mechaa iwe duru ụlọ nwunye m nnata n'ụlọ ebe ahụ nnatara ọgwa mesịrị nwunye m mesịrị tụrụ ime n'ebe ọ nọ ọmụọ nwa izizi mgbuo onye chi na-ebu ebe ahụ nwunye m nwụkpọ nnewi mechere tụtalụ m ime ime izewa mechere tụrụ na aba m ọgwọ mụrụ ya ngwuo onye chi na-ebu emechere nwunye m mechere tụrụ ime nke ịbụ ime nke ịbụ ka o bu oge elugo mgbe nwata nwa ya ga-eji ya jee mụ nwa emechere m duru nwata nwa ya wee durugari nwata nwa ya lụrụ ka ọmụ nwa n'ụlọ bụ mechebulu ozu ya dọlụ obodo nwata nwa ya elugo n'ụlọ bụ ka ọmụ nwa dị okwu mechela sinu mezuru ozi oke chacha nwa nne m ego n'Enugwu nwanne gị na di chiedu kọbịrị nne m ego ịnọzi ya elugo n'ụlọọgwụ dọkịta nenecha arụ si na mezuru ozile nwata nwaanyị okika si na ọ bụ ka ebute ọsụ iji na itinye anya n'ebe ọ nọ si ma etie ya ọsụ iji na onweta na-echi dọkịta bịa n'ụlọọgwụ nene ya ru nene chi ya rugwuo na nne bụ blọdụ mele nchọtụ ebe blọdụ mele nchọtụ si n'ume nwunye m mele nchọtụ ajụgo m dọkịta kedu ibe emewu na dọkịta mesịrị gwuo na-ebute ọsụ iji na itinye nwunye m n'ime arụ si na etie ya ọsụ iji na ọ ga-enweta na-eji karịa di ada nwanne m ba dọkịta mechara kpọrọ ndị ọlọ wee bute ọsụ iji ebutego ọsụ iji na itiela onwe ya m ọsụ iji na bụ ọsụ iji na ekere nwa lụsị ọlụ ọsụ iji na nwata nwa ya wee jeweli ma etubuo ka nwata nwa ya ejeweli ọ bụ nwa m wasamele n'afọ nwatakịrị bịa n'abalị gwa nne m lebo ga-akpụ ya n'aba si nne m lelo bụ Sameli ọgwụ ya na papa gị na-aza Sameli ọgwa nne m ibe nna gbere ka ọ kpọọ ya nne n'aba ma mụ bụ nna m nwa bụ baptizim nne m bụ Samuel n'ime mmirichukwu na mụ bụ ọnwụ nna m nwa na-azagbu Samuel ma ọ bụ Samuel bụ nne ka m na-aza n'ime baptizim nne m n'aka m megatara nwunye m nwa bụrụ ozu ya dalụ otu ahụ nwunye m yi bụrụ ozu ka Samuel nwa m ji bugolo ozu otu ahụ ibulete Samuel otu ahụ ka e wee bulete nne m mụlịa anatala ụlọ wee tiwe mkpu ebe m na-eti mkpu ya ngwụ ya ụtụ karịa marụ n'ọcha ya ngwụ ya ụtụ anụgo ebe amalị m mie marụ n'ụzọ ọgwa ya ngwụ ya ụtụ anụgo ọnwụnwa abịalịba m ebe ya ngwụ ya ụtụ nụla ma tụọ m okilikili n'ụzọ Emechara m dulu ọnụ ndị okenye be anyị wee jebe ụkpaja si ka eje aka ụlọ ndị ụkpọ ibe mezili si na mkpụrụ akwere m na akwere m ka ọ gbalị m mmemme na be m ma nya bụ mkpụrụ mechara nwụnarịzịa m n'ike si ka ndị ụkpọ ka ha maliwe ogwu ogwu n'aka ndụzuru kpọwa kọlụ iwe ahụ na mmelugo n'ime ụkpọ kọlụ ndị ụkpọ iwe na-ahụ n'ezi ajụjụ ndị ụkpọ na-ajụ m iwe ndị ụkpọ na-ajụ m mmadụ chọọ n'obere m bụrụ nwa adị obodo ndị ụkpọ jụkwa m mmadụ chọọ n'obere m bụrụ nwa ha iwe ahụ ndị ụkpọ jụrụ mma dịka ọlọchọọ n'obere m bụrụ nwa ha egbu iwe ahụ a jụrụ m wee wute m n'obi mgbe yipụzi abụghị nwunye n'ugwu gwa ndị ụkpọ ọ bụla ọ bụ m bụrụ nwa ka ndị na-esi ile n'ile owe yiri iwe dị n'ile owe dị unege medu n'aga ma ọ bụla ma mara isi iwe bụrụ nwa ka ndị zia ndụ adịghị siwe ọbụla ọ bụ m bụrụ nwa ka nwa wee buo ma ya Josbon wee wuduto gịnị mgbe ahụ na-anụta nne ya anụta anụtara m ya ka mgbu onye wu mama nụtara ya ka njili ya wee akpala ego obodo ya bụla onwe ya dị ọkpata ego ahụ ọ bụ nne na onye ga-elidi nya bụ ego onye gburu nwunye ya maka ego ibe n'ụwa lụwara ya maka ibe mmadụ elu na-achụla ego ma wala ịchụta ego bụ ka inye ndị be gị inye ndị be gị nyegwuo ụmụnna gị nyegwuo prensị ndị dịrị gị gudu maka na ama mụrụ anya ndụ kpakwuo bụrụ onye ilo ga-eli ebe ka isi tọmelo dị ahịa ndụ kpara na kwuo bụrụ onye ilo ga-eli obodo mmadụ akpala akpala ọkpazi akụ ugo bụrụ ilo ga-eli nya bụ akụ obodo mmadụ akpala akpala ọbụla ọkpazi akụ ugo bụrụ ilo ga-eli chijegwu n'onye ila mara mgbe ibido mgba mbọ jezibanu wegwu ba chiedu ezedọsụrụ emeka gwadi ma chiedu ezedọsụrụ bụ ndị ikwu nne m n'ọcha ichie ikuku ọgbalụ uhie nwanne m wee bụ ọgwụ ụka n'ebe nọ ichie agbatu uhie nwanne m wee bụ ọgwụ ụka n'ebe nọ City boy ihe ọrịa na nuolu m n'ọcha ọtụtụ nzu agụleri dịka ọnụ butegwela egwu ọtụtụ nzu agụleri jisi ka gị nye ọtọ dị ndị ichie ndị nọ n'ọtụtụ nzu ududu eze mmụọ eze ọrịa ndị ikwu nna mama m butegwe adada nwanne m ndụ ka iwe onye okene gwagwa na-ewelara ole egwu m na-atụ anya dị ka olewelaro na mmọbụ mmanwụ bụ egwu n'ebe anya n'ụzọ gwagwa ewelaro na ebe ọ nọ n'egwu m ga-elulila ebe ahụ gwagwa ewelaro na ebe ọ nọ n'egwu m ga-elu ebe ahụ ndị ije na-etiela ọnụ nwanne m kedebe nọ oyima ndị ije na-etiela ọnụ nwanne m kedebe nọ iche oke ikuku nwanne m iche ọgbala uhie na nne m ebe ọ nọ ọgbala uhie nwanne m alụwa ụlọ elu na mgbolowu oge ebe ọ dị ma ọ bụ chi umele ka ọlụ ụlọ elu na mgbolowu oge dị ma abalị ụlọ nwanne m bụ ugwu ka ya agadi ọrịa metelide egwu n'ezi eli owu ọbalị ụlọ alụwa ebe papa ma ebu ma papa mụrụ ọbalị ụlọ lụrụ nnenu na mbọ Ọbalụ ya nwanne m wee oziwo dị nnegwu si ebe ọ bụ na papi ya lụgo ụlọ elu na mbọda cha ya dara si na ọ bụ owu papi ya ji melụ ụlọ elu nna nweta ya nna jiri emeli osi na bụ ozu ụlọ papi ya ya emeli ozu ụlọ papi ya ya emelụ ụlọ elu si na ọ bụ ogologo wele nne nweli ozu ụlọ papi ya ji emelu n'elu n'aka ji emeliru My mother will be president, not to me governor. You got no peacemaker. Na mama go lolu abu alu mama na yo chu kalma de go ozi tell my keme di alu alu chu kalma de la mabu wata bu wadi peacemaker. Ada nwanne m nduka iwe lo nwe bucho nwu ya mu ayol mu ndi ogo mu ka ngwa nwu ya mu vado si na bu ngwa na ndabulo ada ada n'aka nnakọtara chawa na mbọ chawa tọchi nọ ndị ụkpa na ha lọtara ka gwa nwunye ma gwa amachere m ụba na ebe gbacha ebe ka ebule tọzi nwunye emegbu ya taa ọ bụ na ndị ụkpa jụrụ ajụ mmegbu kisi tọ nwale ka mmadụ nye nwa mmadụ ma nga akpọrọ ndị m nwa o nwere ka mmadụ itinye nwa mmadụ na ma nga akpọrọ ndị m nwa dị onye melie ọbụla alụ ya ebe ọ dị n'aka ndị wa bebe n'ime agwụla ere mgbu kpachabe kpọ ndị ụgbọ dị chiwere ụtụtụ gara bịara ma gwa mezi nwa chewe ụtụtụ ndị ụgbọ kpọọ mụ na ngwa si m mma nwere nwa gwa nwaba si na mụ gwa nwaba ebe mụ gwatara ọdị m n'isi ngwa gwaba nọ ndị ụgbọ ibe anyị na-eme n'omenala be anyị agwago m n'ụkpọ ụdị omenala be anyị ji eri ya gwaba n'ụkpọ na ibe anyị na-eme na ọ bụ mmadụ nwụrụ ọnwụ anyị gwanya na ya na-emerụ mmadụ nwụrụ ọnwụ anyị debe onye bụ n'elu n'aka m gwachara ndị ụkpọ bụ nna ndị ụkpọ anyị gwetere egwete ebubelichu Kadiba mkwali mwa wa mala mmiri Kadiba gwanna megwu ko luwale egwu Gwanna nna megwu le egwu na li ya na banala di Mama malu nna megwu male ndi amala mmiri Tubu kamal nna megwu wa kala Obu mwazi ndi amala mmiri mere mo ka mata onye obu Ebubelo chuzo chukanagi Njagidi owo chala babu emechobulo Njagidi owo chala babu emechobulo zudalo Ụtụtụ nwanne m magoto oyi aka m ụtụtụ nwanne m bịa kanadi Eze ọmọgọ bịa a na-egwu m na-achọ gị bụ odogwu oyime eze ọmọgọ nwanne m ogolo ọgwa gị owu oyime eze ọmọgọ nwanne m ogolo ọgwa gị owu ogolo kele gị kele ndị a na m ogolo kele go kele ndị a na m ekele dị eze ọmọgọ nwanne m ike chụọ ogolo Phone piece the on na. Starboy waguleri, starboy bayi. Adada ba wuli nu na membo bu nwanu. Anna me go ligi na di. Nwanne me go ligi na ba ba no. Nwa anne gi na wago owangi. Chedu kobra nwe go. Kisito melodi wa n'ọnọdụ chanọja. Nwayọ nwayọ ka ọ dị na mụ na-arụ ebe ọ nọ. Ogbuagha Lucas Webleri Lucas Basilaku kedu ka ga-eji eme Lucas Webleri Lucas na-egwe m Odigbo nwanne tentewa ba n'ụlọ Odigbo nwanne tentewa ba n'ụlọ abịa mụlegwu nwanne tentewa ba n'ụlọ abịa mkpọrọ ụlọ mkpọkarịwa dịrị igwu nna m ka onye ji ọtọ batabata. Peace na-akpọ gị. Unu amala tichala egwu ndị mmadụ agalie anya di egwabali ebe adịla alụlụ ọnụ ga-egwu ibe amasịlị ya ọnụ enwezi ebe ọnụ na-enwere ike ịkwasịla akụ okpoto nwanne m Ogochu nna na-esalatiwo boro rubutegwere m n'egwu ma oruru ubulu m n'egwu ma bụ oruru ndị ikwu nna m. Ife meli Trinity ọ bụrụ Trinity bụ azamụbụ nwa bala ndị ichie ndị nọ n'ọtụtụ maka na anụgo m ka ndị mmadụ na-egwu ogwu ọya kọlara virus m na ya amara ọgwụ iwe ọ bụ kọlara virus ọtụtụ na ya amara iwe ọ bụ ma ya nwere anyị nyere ọya ka ya gbuo ebe anyị na-enyere mmadụ ọya ka ọya gbuo mmadụ n'ezi n'ọ bụ ndị mmadụ na-aza kolara virus ji azụ ya n'ebe ọ dị. Ọ bụrụ ọpọchọnụ anyị n'ọcha n'ibe a na-amara n'ụwa na ọ na-amara bụ ọtụtụ ụzụ agụla ọrị dịkọba azụ owu nwa bala ife dị n'obodo sibecha ike ichekwulicha chelisi agwụ ma nna atara gwe ata. Na mmegwugo iwe awụwo chanel ndị agwụleri chanel ọmabala ọmabala Igbo ndị bịala ije iwe awụwo chanel ibadi ndị ọbụ egwachaba ngwa nabụ ngwa atọ n'ezi ọtụtụ ụzụ agwụleri na mụwụla promise and fail na ebego ọgwa ọtụtụ ụzụ agwụleri na mmegwugo na disappointment ebego ọtụtụ nzọgwụleri ife fela abagodi ife fela mmanụ n'elu wenarụ nne m enwe ogbuebi ọbasili nwa ọkagbuo ofangụ aichi bụ nwa ọkagbuo ofangụ aichi bụ nwa ọkagbuo basili nwanne m hayata ofangụ aichi bụ wangi ofangụ aichi bụ nọ na Abuja bebe nọ Ofangu High Chief nọ na Abuja di Ofangu High Chief nọ na Abuja di High Chief ọgwa m idekọ mmiri ma ụlọ gaziga ihe ochu ọtụtụ zọgụleri ivi kacha n'elu obodo m ivi kacha n'elu obodo m na chenelu ndị Igbo vanyi ọtụtụ nzọgwụleri ọnwụ elu elu nyakwa n'ebe maka na ọ bụ ndị bụ Chukwu mmadụ gwara go to world and multiply. Chukwu mmadụ ma bụ nna bụ Johnny ka nka nọ n'ime gị ife anyị nọ ọ bụ kọ anyị ba ụba dị Chukwu na ọ bụ nna ka ndị gị na-agba bele mbọ ka ibula n'ozizili na imele karụ gị ji chọgharị ka ibula n'ozizili na imele karụ gị ji chọgharị Chukwu mmadụ nga gwara ka ịbaganiwe elu anyị Chukwu mmadụ ya egweta ka ife eli anyị nwelu anyarị ma nke agwago ndị mmadụ evara mmụọ aka dị si na mmụọ aka ya abịagwute gị abịagwute ife gịnị na mmụọ aka bụ nke gị oruo igwulu n'anụ gị igwuchi ya wee gwuo na kama ogwuo ọnụ gị ya abụ ife na-emere mmezu si kata maka eluigwe n'ụwa mee ngabigadi Jezebel nwe egwu agwala ife Chukwu gwara anyị si na bụ akụ aka n'ụzọ na-eme ya dị si na ihe ya na-aga ayọta ihe ọmụma lugasi nwa agụ ụlọ eri na mụ wegara gawa ndị ji na ana m ogwu ọhịa ha ka m ndị ji na ana m agada dị nso. Ọga ka ị bụ tebụl nche ọbụla ị nọ m nọrọ obi na-esi m ike ana m adị ka oche. City boy wiyọrị n'ụwala onumụ ewe gwuru city boy bụrụ onye ezi agwuru ewe gwuru m chiadu city boy bụrụ onye ezi agwuru obi onye ezi agwuru bụrụ ama na-eru nwaza dị na baba odegwu ahụ iyọrọ nwaza dị baba gbọ alụsiwo iyọrọ nwaza dị baba gbọ ịkparịkpa na ọ bụ mgbịrịgba ka mbụ butere m ebe ịkparịkpa ma ọ bụ mgbịrịgba ka bụ butere m ebe ibe akwụrụ m mgbịrịgba wee bute abele bụ ndị ikwu nna m ndị ikwu nna m kpọgọtara m ka m gbagọta eri ahụ ịgbacha ọsọ talọnụ na mụ bụ nwa nwere nwa kpute ime abalị ọba yi na nwa ya ka nwanne be nwanze nwanze nwa ya ka nwanne be dịka nne gwara m si na nne nwere bụ uwe si ma nne gwara m ka mbe tie egwu si na ebe a na-ele mme na ọ bụ ndị Igbo na-abịara ya nwụ mmịa nwa jụọ ọba yi na ọchọrọ mma nwa ha jụọ ọba yi na mma bịa ọba yi nọ na mụcha na na-agbazi ọsọ n'ime abalị ọba yi nọ si mụ bịa si mụ n'ibe na-eme ibe ahụ bụ ibe kọntaktị ngweta ọba yi na-agwagwa mụ n'ibe na-eme bụ ibe kọntaktị ogbu ahịa ọnwa nze gwara m ụba gọtara o gburu ọgọ ọgbalị m transaction obula ego moto ọgbachiba bụ nkili oyori nkwa nwa nze na ya ya nye m ibe ọzọ n'ibe nnọ ajụọ m nwa nze na nya bụ transaction gwara m mpe n'anya si m obuwere ibu ọ bụrụ na ya ebulutere m ebulute si ya ma m chọrọ ka o tielu m ibe ọ bụ na ndị ebe ọ kpara m ka ndị nọ ọnụ na olive nli eli n'aka ngwa lụọ gbuo ahịa nwanze gwata agwata m nwanze si m na ọta adịrọ dị ya si m na oluo mgbada ha si nwata na alati ọzọ na ngwa n'aka mgbagotere m n'abalị n'aka mgbagotere bele lusie ohu tupu ka lụọ bele ndị mmadụ na-agbacha m n'igwe si m ọgwa m ka wuru na mụ na-abịa di ngwata nọ ndị Igbo na mụ na-abịa n'ụzọ olulu tụọ ọkụlọkụ ime ndị eli ka dị veta bọda Friday ka nsiaguleri banyiri Friday ka nsiaguleri banyiri Friday bụ n'aka ndị sinima guleri wee yiri tupu ka m wee sinima Ọnịcha bụ ụgbọ na-enye m n'Ọnịcha na yi Chike ruo ọkwụgo 11 n'Ọnịcha ọkwụgo 11 ụtụtụ n'Ọnịcha tupu ụgbọ wee buru m site n'ime Ọnịcha yi elu ọmụ Lagos bụ na hold-up kalị akali hold-up mere m ka m weli tụọ ọkụlọkụ ime ndị elu wee bata bọda ọbatacha m ọbọda na Satọde oluwa Satọde mọni Satọde mọni n'aka megodere bụ na ebe dị na bọda na eme ọbọda mmechi si mmadụ ya bataziwana nne m enweghị ngwuru kiriwa elu m bele ndị Igbo tụọ m kiri amalị m na mma elute bele ọbụla pọpụleshọn ndị Igbo ya kalịmarị na-abịa n'ụlọ amara m na nlute na pọpụleshọn ya kalịmarị ma mgbe elu ụwa bele pọpụleshọn karịa ọgwọ mmelụ tewo bele ọbụla pọpụleshọn akaliwo Ntikete egwu ngwụwa iru nna bụ ụlọ iziba nọdụcha m n'ọcha n'ọcha ebe ọbụba nọcha na va na-emechalụ m ibe ego ụfọdụ mmanya kere ebu onye buo mma o nweta ego ma onye bụ ụzọ kpụya m ewu onye bụ ụzọ kpụtara m ewu ibe nọ onye bụ ụzọ kpụta ewu n'ọcha Nnamdị ebughela ichu nwa gwụlere tekwuru m n'ibe akwa ma ebughela ichu ụzọ na mara na m na-abịa ọ bụ iwe were vali m transaction 5000 naira na bagadi ọ bụ iwe were bụ ọgwụ m ego ya lala si m ka m bido tenye egwu n'aka ntị getara ichi ọbala ụzọ nwanne m onyizi ọtọ ebe ọ nọ ọbala ụzọ ebutekwere mmanya kalịla akalị ọbala ụzọ ebutekwere m ewu ọbala ụzọ enwetara ego ewu gbuolu m ego ewu ọwa nwetara ọ mere m transaction mbụ ya la maka na ọ bụ emeli m transaction confirm ọ na dị obodo emeli m transaction confirm ọ na dị ogwo mecheli bulu balata mma wee docheli m n'ibe ahụ nwanne m ego ikuku ekwu owowu ikewe majority mkpamba na-agbari nwanne m ego n'igiladi kọbụrụ nwanne m aka ihe ochi chedu kisito melodi wagogwe n'obu chiwere ụtụtụ wachọrọ m ụchọrọ bịa ọ bụla wa bịara n'ụtụtụ chibụla mbere ha si wachọrọ m ụchọrọ bịa mema n'ụtụtụ ga ndị obodo anyị ji uwe igbela uwe ụtụtụ ka ndị obodo anyị ji uwe igbela emegwu ya dị ndị bụ onwe na ndị Igbo be anyị bịara achọgo m ka mmalụ iru agha gị mmalụ iru agha nna mụrụ gị onye gala na-emekọ uche ndị Aguleri ọkwa ịkparịkpa dị ebe a wee kparịkpa anya ekpere m oyime evidence we gala evidence oyime evidence we gala na-egwere m n'ama bụ onye Aguleri ọ na-asụrụ ọsọ gala na Aguleri ka ọ na-asụsị ụtọ m evidence we gala evidence na-egwere m n'egwu ọ na-eli ego rinne ka na-enye ya adada ọkụ ọba ilo na-enwulu m ibe nwa adada nwanne m ba ọkụ nwanne nwa m ọkagbuo dịka nna na-enwulu m nwelu ndị Igbo ụbaka cherizote n'igiliga ụbaka cherizote igiliga ọsụ eziagwulotu ọgwụgbele anyị ajụọ m ma ọsụ eziagwulotu ọgwụgbele anyị ajụgo m ma ọsụ eziagwulotu ọgwụgbele anyị ọsụgwọ eziagwulotu ọgwụgbele anyị ọsụgwọ eziagwulotu ọgwụgbele m n'ọcha adịbataji nwanne palo nwanne bọgwa anyị na-aba bubele adịbataji nwanne palo nwanne bọgwa mụ na-aba bụ ụgbọdegwu igwe mmadụ adịbataji nwanne palo nwanne be mụ na-aba bubele ngwetari onye kizito mmadụ tinye ụmụ youngest barista nwanne palo nwanne malia kene youngest barista nwanne palo nwanne youngest barista palo nwanne bedi arụ ọbụla gwuo mofi nwoke chuo ogbuebi mofi nwoke chu ogbuebi mofi nwoke chu ego ewu ka m na-enye mma agbalị ya transfa n'ọnwa 20,000 naira echi na ọ na-anọ nwele nwele m echeta m echeta chetakwu Aguleri iwe awụ mere m olu nọ n'ụlọ ka ndị nọ n'ụlọ olizie ndị n'ezi mmenye ego ewu Kama ya tewu ndu ka nye m ego. Obodo kama ya tewu ndu si nye m ego. Unu amago nile mbịala ibele bụ mmiri ka mbịala ka ekwunye m di. Igbo o nwere mmiri kwunye m owu. N'obu luo isi gbuo ndị ikwu elu m mmiri. Nlure isi ngwuo ndị ikwu elu m mmiri. Adada kenele m ndị ana m ekene wu. Adada nwanne m ekene ndị ezi ana m ekene ndị mmụọ ba kene gwere m ebe anọ. Jide alati nwa Igbo na-ekwe m n'egwu. Alati owu Igbo ba kụọ mmeleba. Alati owu Igbo chi m na-akụrụ m mmeleba ebe ahụ. Ọtụtụ ụzọ leri na-akụrụ m mmeleba ebe ahụ. Alati owu Igbo ị nso di. Nwa tụọ ka nwa mmụọ bụ agụ. Oyima nwa tụọ ka nwa mmụọ bụ na ya. Yinike wezi agụlụ otu akere n'unu. Yinike ma nkọ wezi agụlụ n'ike di. Ife onye ga-abụ nwanne gbago onye na-eme eme n'ike. Chimezi opi ere ọka chịbagwana ndị ikwu nne m n'ọcha. Igbo si gba ochie du eze dọsụ gọbịa. Igbo si gba ochie du eze dọsụ gọbịa di. Igbo gboo ochie du eze dọsụ gọbụrụ iwe ọkụ. Eze dọsụ bịa alịowu. Eze dọsụ gwara m chi jiri agha sị ka mkpọ ya n'igwe. Igbo ochie du eze dọsụ gọ abịa na ndị mmadụ bịakwale nneta m. Chedu eze dọsụ bịa ka ọmagwolu ndị bịara nneta m. Iru bụ fesi bụla ọlụ n'ọcha. Oyima iru abụọ fesi bụla ọlụ nwanne m nọgwụ ya. Oyima iru bụ fesi bụla ọlụ nwanne m nọgwụ ya. Iru abụọ fesi bụla ọlụ nwanne m ochie gwelibu. Ife nwanne m ụgbọ gaghị agwara m ya. Oyima ife nwanne m ife cheli m n'egwu. Ife nwanne m bụ eduteli m bụ egwu n'ụzọ. Ogbuebi ife nna m ife luo maru. Ife jisi ike ikuku bute kelekele ebe nọ. Ife nna m jisi ike ikuku bute kelekele ebe nọ. Ife nwanne m ụgbọgọ nna ya gwara m ya. Iji ni nwanji obodo enyi ọgwụ ọtọ nzu. Iji ni nwanji wegede enyi ọtọ n'ama. Arụ ọbụla gwọchụda kụ ma ọnwa ọbala. Arụ ọbụla gwọchụda kụ ma ọnwa ọbala. Ọbala big masquerade ọgwangi. Ọbala big masquerade ọbala ọgwangi owu. Kele big masquerade ọbala. Kọmputa manụ nwa m lọgbara egwọ m ngwa ma na-emeri eme. Ọbala mabụ gị mere ka mmadụ kọmputa. Mmadụ obodo na-emezi ime iwe mwute n'ọbụ iwe chezibụlọ emeli ma nwoke ya emeli emeli onye na-emere gwogwu wuru kaba mmalụ ọlụ bụ egwu ka m na-etili chi kele m n'ọcha. Njezbanụ egwu igiliga mi ọmaru. Chedu eze si lukene m nsọ. Ndị mmadụ abịagowere nneta m. Nwanne iwu nna mama m iji abịagwa mbụ ndị nnetara m. Chedu eze suluwere m nsọ. Ndị mmadụ ebịala nneta m owu. Ndị ikwu nna mama m bịa ka na nsọ. Kemalụ mụrụ obodo ndị bịala nneta m. Nwanne m ego agwa nsọ bịara ebe ọ bịala ọmalụ m transaction mgbe ya na. Exodus onye ori bịa n'ibe ọnwa Exodus gị na Lucas na-ekwu bịa n'ibe Kisi tomelo dị ga anyị garugari. Na nke Obinna ka anyị nọ ọnwa bịawa na anyị nọ ibe nwa Exodus. Lugasi nwanne m ogbuewi Lugasi na-ata ekperekpa ma ọ bụ egwu ka m bụ butere. Lucas na-agba gị wa Lucas. Ịkparịkpa nwanne m obi ọdadadaba na agbachakwala m mbọ n'egwu. Obi ọdadadaba na agbachakwala m mbọ n'egwu. Osikọ nwanne m osikọ n'ọcha. Nwanne m nara bụ obodo bịa kana. Nwanne m nara bụ obodo bịa kana. Nwanne m nara bụ obodo nke bi owu. Ụtụtụ nwanne m bịa kana. Ụtọ ma ụtụtụ nwanne m ụtụtụ rutari. Ụtụtụ nwanne m ịmalụ ụtụtụ dị ogo n'aka. Mkpọtụ unu na-ebute ya akarịkwa nne bụ egwu agwa olu. Obodo unu agwa ka mkpọtụ karịa egwu ntịla eti. Unu amago na nnaba na ibe ahụ ndị mmadụ ya eche eche nne bụ egwu maka na ime ọnụ iwe eche kile bụ ga malibe na eziga ga-adị ya. N'ọbụrụ eziga magidere mmanwụ pụla. Udebi ọgbati ogbu obi nwa ga na-egwe n'igiliga ya ọsala. Agbati nwa mmụọ ga igiliga ya sọ mụ na abene mbụ n'anya. Mọbụ ohu mbịaliwe nwa makịtawalị mụ. Adada ohu mbịaliwe nwa ọ na-atọkili m ohu na-abịa mbụ. Ma pọntị nwanne m nọ n'otu. Pọntị nwanne m nọ n'otu. Chikoleze kogbalụ na bụla nwa ndị nọ n'iru ọlụ ya agbazi ọsọ. Obodo choka igwe Timoti nwanne gwowu. Ifeanyi ubom wa n'nso. Ada ogbuna gwo iwe aji. Aji nwa mma na-evili ọgwa gị. Aji nwa mma na-evili laduo m ọkọlọbịa ebe ọ nọ. Ọkọlọbịa nwa mma na-evili ọgwa gị. Ọkịja na-egwa m ịgbakpọyitere ma akpọyitere. Peace akpọrọ Lucas n'ọbịa obodo. Peace akpọrọ Lucas n'ọbịa obodo. Ọkịja nwanne m ọkịja lukere mmadụ. Iwugo koyi dịarị. Boniface Waze mere chairman ndị gwuru n'oso. Egwu ahụ na-agwụgwalị gị gboo. Ịkpọ mmadụ n'otu na ga-agwalị gị adị. Ebe ahụ n'owu na mụ na-agụ. Mana mmabịa wobere ikuku tụgharịa. Mama m ikuku tụgharịa ikuku ya mecha meta m mma. Ikuku abịala bịa buo m mma. Ikuku abịala bịa nwala nwa buo m ngala. Kama ikuku elu ga-ebu m ngala. Ikuku elu gbara mbọ ka o buo m ọbụma. Ogolo nna m wee kpọta wee gbuo m n'aka. Ogolo nna m wee mere transaction n'egwu. Tata nwanne dama nwa m ọrụ ọwụ. Tata nwanne dama nwa ọrụ ọwụ. Tata nwanne dama egwuelewere m. Tata nwanne dama bịa akị nụrụ gọli abịsị anụ. Tata nwanne dama ba nụrụ gọli abịsị. Tata nwanne dama bịa akị nụrụ gọli abịsị anụ. Peacemaker n'Ọkịja ebe a, Ọkịja. Onye jụwa nwa mma ka Yes, onye jụwa kpọgbuo ya ezigbo mmadụ ka ị bụ. Onye jụwa nwa mma ka nwanne Chikọlọ napụla agụ nwa mma kazi ọwa gị. Oyima igwe eze ndị Igbo na Dubai. Oyima igwe eze ndị Igbo na Dubai. Onye jụwa nwa mma kasị gbagọta. Ama m na ọgịlịga welu na-agwacha ụlọ ọmụma. Onye jụwa mma kazi ọ bụ onye kere acha. Ada. Obi ada. Obi ada. Nwa ọjọọ nụ dayọ nọ nso n'egwu. Nwa John Daya bụ ọbụlọgọ ya mụọ $100 enye n'aka. Mbọsị ya mụ $100 izizi ndụọ na-ajụ. Tupu kọ ya mụọ dọla n'ọbọkata mụ naira na chiri. Nwa John Daya bụ o weta kilipụ naira ọtọsịalị m ya gbatagbata. O wepụta kilipụ na ya agwụcha n'ibe nọ. Maka ta ọbụla nne bụ naira ejurozi anya. Nwa John Daya wa gwa m ka olivele m dọla. Si mụ na ọ bụ nyagwụlọ ogenye weta $100 tie m bụ mmanwụ n'aka. Nwa John Daya na-emekwa ihe eme. Eri oyi gwacha m owe ahụ, nwa John Daya nyere m $400. Obodo mụ na amago na $400 adịrọ gwezi. Yọngụ yutu ma mma na-atụrụ ọgwụ ọlụ. Ma nwa John Daya mere m ka ndị ego ndị ọcha. Nwa John Daya meziri m ka mbụli na-eli ego ndị ọcha. Ogbuehi onwe na-eli onye obodo dị. Amechi dịka mụ aga ka ebirigiriga. Amechi dịka mụ aga ka ebirigiriga dị. Basila kuke dịka egwu ya eji abụghị anya. Akụma ọbụla ka anyị na-azụkwa ebe ahụ. Dọbụrụ mmanụ ndị agụ lere na mmabago egwu na ikuku kụsakwara gị. Dọbụrụ mmanụ agụ lere na mmabago egwu na ikuku kụsakwara gị. Dọbụrụ mmanụ ọbụ ọbụla ikuku elu kụsakwara gị ka olugbu ọmarụ. Dọbụrụ mmanụ ndị agụ lere na taba abịa m bele agwa m na ikuku ọma dị gị n'arụ. Dọbụrụ mmanụ nwa agụ lere ebe ikuku elu dị gị n'arụ. Dọbụrụ mmanụ ka nsi n'aka gị wee nala ikuku anadị. Nchedu nwanne m ego n'igwu ya dị. Chedu ego ha kọbụra kọbụra nne m ego na mmalime abụrụ ndị elu. Ala nwanne m gbagwagwa gị. Ara ogbunagwa n'onwe ụbagwu. Ọkịja osi dị ndụ egwu atụ anụ ya. Arụ ọnụ ọkịja na-ajụrụ m osi dị ndụ anụ nso dị. Oyimaima kọwaza agwaba anyị n'ọjọọ. Ara ogbunagwa makọwaza egwewuru. Oyimaima kọwaza agwadi. Echidi egwu ịmakọ ebuwara m. Echidi egwu ịmakọ waza egwu. Ike na-enwe otu ukele na-ata. Ike na-enwe otu ukele bụ ndị ọgọ bụ. Ike na-enwe otu ukele bụ ndị ọgọ bụ. Duto na ọnwụ nwunye nwụchara m mbụ ebe a nọ. Eche m nwunye mụwa eche ndị bebari. Che ndị bebari na mbọ che bụ ịtọ che nọ. Che ise na-agba anyị eche. Tinyezi aka na-esa ebe nọ. Ma ọ bụ mụ bụ nwata bụ obu nwa na abụ nne m. Ọ bụ mụ bụ nwata bụ obu nwa na abụ nna m n'ezi. Iwe wewe m mgbe jebe ije nwanyị m. Ebe njele ije nwanyị bụ ọbụrụba ndị ba na-egwu ụdala ọnwa agadi. Mmecha na ndị gara na ngwe ya ndị ba. N'aka m megotere wee bulu egwu m bulu gawa. Nchewe oge na mgbe ọchawa ịtọ. Mmecha ọbụla ibe ndele ka nnụta nwaanyị bụ ọbụbe ndị mmụọ egwe. Be ndị mmụọ egwe ọbụlụba nna m na-egwu ụdala ọnwa agadi. Mama bịawa obodo agwa m na mma na-egwu ụdala na-agba gbogbo. Josbanu egwu mma agwa gị agwalị m n'obodo. Ndị mmadụ uru agwago m na mma na-egwu ụdala onwe ga na-agba bebe gbogbo. Si na nnegwu ụdala onwe gawa amale mma ebe a nọ. Si na ọbụlụ sa ibe nnegwu ụdala ọmale na mmadụ. Agwaba nnegwu ụdala ndị awụzi na-arụ. Asị na ọbụla iwe nnegwu ụdala ọmalịcha ikelie na mma si n'ogwe si oke obodo gwaba nnegwu ụdala na-awụzi n'arụ ebe ahụ ka m mechara ijego ije ọgụ nke ịbọ ebe nọ ebe ndelọgọ nke ịbọ na be m dị amalị m na mụ na igi na-achụ keliba ya emesị bụrụ ọgụ amalị m na mụ na oke ego nọrọ anwụ ite mba na mụ na aba ya emecha bụrụ ọgụ ma obi ọnọrọ anwụ ite mba babogo ma nna n'egwu ọbọcha ma nna mechaa ọbụla ọnwụ bịara nalị m odogwu na obi ọnọrọ anwụ ite mba nwa bọla na mechara bụla ya nwụrụ anwụ chuje egwu owute mụ na aba m kalịa emechakwa mụ na ya utu ada ya liwo si na mma gwụlelewe ụgọ n'ebe ahụ si na mma gwụlele ụgọ n'ebe ahụ mana ije mụ na aba dị mma dị ama mụ na ije mụ na aba dị mma dị atali gala gangabari nwanne m atali galari nwanne m ata nwe gala lata ndị ana m na mụ bụ ikuku kwuwali egwu gwagwa ndị ana m na mme lọzọrọba egwu gwagwa ndị ana m na mụ bụ nwe lọzọrọ gwa amala ogo bụ na metụ ka nwa zụbeghị nọ nso n'egwu ogo bụ na metụ ka nwa zụbeghị nọ nso n'egwu Fred bụ onye ọrụ ọgwa mama gola Fred bụ ndị olu n'ebe ọ nọ odogwu na-egala kpọrọ m okwu mbụ ịmala odogwu na-egala amaliwo mala anya odogwu na-egala abụ ọbala tụle dibịa mana mesịrị ọbụla odogwu ịgala megelichere egwu kpazia m n'igwe si m ka m bụla ịbalute ebe ebe a nọ elu m bụ odogwu na-egala odogwu na-egala meziali m ọjị n'abala kata ma ihe wutara m bụ na odogwu na-egala emesi ọjị eme ibe ọ dị emesi ọjị ka ịgwala ka ike n'ihe ọ gwetara ka ike n'ihe dị n'ọbụ isi ka ọ nyahaziri m n'ọgbọ tebụl n'ọbụ isi ka ọ nyahaziri m n'ime tebụl odogwu ọ na-egala mechara nyawali m nwa ya bụ odogwu ọ na-egala ka nke na gabi meli m ọjịne ihe gwaziwali m talọji meliwu odogwu na-egala ya gwaziwa m talọji melimeme odogwu na-egala ha ghọtara ya n'oge si mụ na bakalị ọnwa nwoke na nwaanyị na bakaliwa nwa duru na mmadụ akali ebe ahụ ọ gwara m na mmesiri ugwu ngọ ma ọ bụ owu owu ka ọ nọgatara gwa m onwe wute m nnegwu mụ na onwe m tụchara ilo ka ndị enyere mechie chimụwa gwa m ọbịa ma ajụ ya na ajụ ibe abụ ọ gwara m bụ ogwu wutere m gala si mụ na onwe na-elurozi ibebe elu odogwu a na-egala gwara m na onwe na-elurozi ibebe bụ si mụ na ọ bụ ibebe kalịnaru nya ka ọ gwara m nwa dị m ngidingi na ntị iwe wee wee m nwa jụọ ya odogwu na ịgali mechara iburu chu n'aka ndụzila mụ na na mbọ nwebe nsogbu n'ebe ahụ n'aka ndụli odogwu na ịgali ibu mechara iburu chu n'aka ndụjala odogwu na ịgali wee bidozie ịbalị m mba n'ọcha ma mụ bịara bụ odogwu na ịgali aga nlarị ụla nlarị dutọ nne mmekọtara njụ anya ajụjụ ahụ ajụjụ ahụ ndụla mechara ibutara vayalent ebe ahụ wezili vayalent nwa gwakwuo nna mbọsị ahụ ma mụ bụ mmanwụ bịara ije na mma gwakwuro ka nna mbọsị ahụ dutọ na vayalent bịaziri n'etiti mmụnya dutọ na vayalent abatago n'etiti mmụnya na mgbe abata di n'aka ndị wa gwakwuru ihe mụ na-azịa O gburu oge o mere ozi izu na mgbe na-eto n'ọkata ọbụla fonu na-akpọrọ ebu ite m fonu ọbụla lụsị wee gala na-akpọ adụrụ m alụsị onwe gala ọ bụ nneke na-agbazili m ọzọ osima nwere ọsọ nwere ije onye nne wụrụ ka ọ bụrụ m bịa eji m nwayọọ nwa jụbe ya ajụjụ ajụla bụ mbịa be gị ka na-avalị m isi odogwu wee gala kata manya isi ji si ike ka ibulu ebe ibu na nna m gwara m ọkasị ibu gwele ibu ebulu iverika nna bụ onye mụlere mmalịwa n'otu iverika nna bụ onye mụlere mmalịwa n'otu iverika nna nwa mụlere gwara m na iverika nna nọ ya bụ ga-ebulili ịbịa kpatakpata o gburu oge odogwu onwe galaba kpọchie mazụ o gburu oge odogwu onwe galaba kpọchie mazụ si mmegburu oge nwere uwe bịa di emechara m banye na moto lute ebe ebe nọ lugasi nwa ego ụlọ eri na nụ akụkọ egwu elulu m odogwu na gala ndị mmadụ itujuo elu m odogwu na gala ndị mmadụ etuju atuju n'ọja agbana m ịkparịkparị ịkparịkpa nwewere ume dị nnegwu na ma mara omume m ahịa gbapụta agwa ịkparịkpa mgbadị kama mee ịkparịkpa nye m nsogbu n'egwu na ma malụ na m bụ sinio brada n'aka ịkparịkpa nye m nsogbu n'egwu mkpọrọ ọsụkọ nwanne m ọsụkọ na mmanya mkpọrọ ọsụkọ na mmanya obi. N'aka megatara lute bịa lute na bawa ugwu ndị mmadụ ituju ọdọlụ elutere m ugwu dọdọgwu ịgala ọnọdụ nri n'ọcha ebe ọ bụ ngwudele anya mmiri nwoke na-acha nzu nzu n'igbe ọnọ odogwu ịgala ọ bụ gịnị ka ya gị ya acha nzu nzu odogwu ịgala emechara bụrụ ọkụ ọkpa gwabara ya odogwu ịgala anya gị na-acha nzu nzu n'ọcha ibe ahụ ka njuchara nwa baza mazụ si m nwoke mụbata n'ime ji n'ọbụ dọkpali ya nwụnarịrị anwụnarị ibe ahụ ntụgharị nwa bụ ya odogwu ahụ ịgala mmadụ ego na-esi oji karịa ngwa odogwu ahụ ịgala mmadụ ego na-esi nwere ochi karịa ngwa nwata si ochi karịa ya ngwa n'ụwa ma lena nsogbu ọnụ ga-ebịali ya bịali nwe gala ọ gwara ya okwu iwu dara taa nwe gala ụwa iwu dara taa nwe gala ụwa atali gala owu nwa ya jambari atali gala owu nwa ya jade mba owu nwa ya jamba nwe gala na-ekwere m n'ama owu nwa ya jamba nwe gala lata iche ọbalụ ya nwanne m obi anene iche ọbalụ ya nwanne m obi akana iwe owelu iche n'ụlọ elu na mbọ debe ihe n'ugwu ọbịa si n'obi iwe ogwu papi ya gwara ya welie mbụ si n'onwere ogwu papi ya gwara mgbe ya na-eto ite ọkọlọbịa papi ya gwakọta ihe ogwu n'obodo si ya na nna lụrụ unenu na mbọ si na ọ bụ nna ka metere chi ya nwa awazi anya ogologo ebe nna nọ nna wejelu unenu papi ya lụrụ kilichi ya nna kilichi unenu papi ya lụrụ nya jiri ihe mere owuru ụmụ Osi n'ọbụ ụlọelu papa ya lụrụ ka a ji melu orumu na biyari. Ya nwee tu n'elu na mbọ papa ya obulobu urumu na biya. Iwe ahụ ọ kọwara ọgwụ ime n'obu ogologo ọwa je iwe ahụ. Luto maka owu papa ya gwara mbọsi buru ugbo. Si ya na nne bụ nna m ya gbasiri ike dị. Na nne alụgo ụlọ elu na mbọ na nwa. Ebe ọ bụ nna lụrụ ya ka nne bụ nwa wee mewe oke ya. Si m ogwu papa ya gwara na nne chewuri ya dị. N'iwu nne bụ owu dị ya na-arụ. Na ka ya emechaa olisa bụ ụlọ ụwa wee butere ya ọgịrịga. Nne wa si na ya mmiri papa ya gwara ya karịa. Si na ọ bụ na kilicha gwọrọ papa ya lụrụ kponye une n'ugbo. Si na ọ bụ na ka megatara iwe wewe. Si na ọ bụ na na-echu na enu abana. Nne nwere ihe wee melụ uru mụ na biya dị. O si na ọ bụ ovu ozu ụlọ elu papa ya lụrụ na bara. Na ka ji emelụ uru mụ na ovu na-enu ya dị. Si mụ na ọ bụ nsị angọ aijali ya mgbalu. Emechara odogwu wee gala agba ya tamuri. Ebe ọ gwachara m na adabalị ya nwoke gọọ ọnwụ gburu. Nwa kpọọ ya odogwu na gala ewetalile mmadụ elu na-esi nwuro chikali ya ngọ. Nwata sie chikali ya ngọ n'ụwa ibe chikali ya eji nwa bụ chikali ya dị. Kisi to mebere eburu ọnwụ ọbagwo ebu n'ama. Ebe eburali nwa ọbagwo ọbụla alụ ya dị. Duto ogilila chikali nwa ọbagwo ọkara ọnwụ ọbagwo ga-emegbu onye egbu. Igbo na-alụwo ka m ejije elu tebụl. Yọngụ yutu ka nnata ndị ana m nwere ọcha dị. Yọngụ yutu ka nnata ndị ana m na ebe ọnụ. Si nkọtọ lọbụ m na-agbatu n'egwu. Boniface Waza mere chairman ndị gwurugwana ndị gwu nne m n'ọcha. Boniface Waza mere chairman ndị gwurugwana ndị gwu nne m n'ọcha. Alụsị Igbo ndị ọgwụ na-eri ịnụlieri. Mbosi Chedu Ezede si n'eli m ọbịa n'ụtụtụ. Abụrụ m alụsị Igbo si m chegwalịa. Simon iwulite na a ga-abụ nne m. Dike ka mmalụ okoye edele gị n'ọcha. Agbasiri m nlọ. Agbasiri m ike mana agbasiri m nlọ. Achọrọ m ihe chọrọ bụ ka mmata ba. Ezigbo ọgụ mụ na-agụla eri dị ibe nwanne gị nwoke dị ibe nya bụ ezigbo ọgụ. Nwayọ nwayọ sigwue m ihe m kwuru. Nya bụ eze nwaka ibia. Nne m onweghị na ndị. Kpọọ nwaka ibia ma ọ bụrụ ikpọ pikolo. Nya bụ onye mgbago. Ee mgbago amakalị. Ogbuehi pikolo eme mgbagori. Ogbuehi pikolo eme mgbagori. Ogbuehi pikolo eme mgbagori. Ogbuehi pikolo pikolo na mgbago. Ọmaba nwanne m ohu apaka. Ọmaba nne m ohu apaka wu. Ọmaba nne m ohu apaka. Obula bara ndị agụleri. Obula bara ndị agụleri. Oyima bula bara ndị agụleri gbagọteri. Ndị ijele etiela ọnụ etia. Ndị ijele etiela ọnụ. Ụtụtụ nwanne m na-egwu ka na-achọ gị. Ekele eze m ogogolodi. Ogolo eze m ogo nwanne m ogolo ngwa. Ogolo eze m ogo wee kpọta wawa akpụ ya m n'aka. Si m na mbịa kwamazi papa baghị na mkpụlewu ndụ na. Ike chuogo leze m ogo gwa gị. Ike chuogo leze m ogo gwa gị. Ogo leze m ogo nwanne m ewele. Chibuzo okoyo mmeleba na akwụla odogwu. Eleti owuwe mmezu n'ụlọ ya. Eleti owuwe nwa gwudegwelewe. Eleti owuwe ụlọ ya nwa m ezuru. Onye malụsi ndị Igbo gwa gị. Ọ nwụrụ na nkirili Sọnde ya abịa n'obi m. Nwanne m edo wampawa anọgbu ya. Kenebu ebe Chinyelugo nwanne m edo wampa. Oyima ka omewe obodo a oyi vitara kpọọ omegwu. Oko omewe obodo a akpọgo omegwu. Alụsị ndị Aguleri ba Chiedu Ezedesi ba Emeka gwa. Alụọ m bele gwa Chiedu Ezedesi na ha ndị rọyị na-abịazi m arụ n'ọcha. Chiedu Ezedesi ba chiweru ụtụtụ ba nwetara m 20,000. Sika weli wee gotara m ndị rọyị egota. Ebe ahụ emegatara iwe wezie m n'ebe nọ. Elu omebe ahụ sika etinye ego dị. Ana m egwu n'olu ọrụ Sọnde mpanye dị. Egwu ko mụ na olu ụra Sọnde mpanye dị. The peacemaker. O wewuru ha ndị rọ ịnyegwere mụ. Elu ọka n'ihe nwunye mụba m ebe ahụ. Maka na ọbụla mere otu awa nalị m ohu nwa m ụwa magolu m n'ebe ahụ. Ụwa ndị na-achọ m achọ na nweta ezi m n'ebe ahụ. Alụsị emere n'ime ọbụlụ nke nwunye mụ. Ịmalị na ohu nwa ga-adịdo m n'aka. Nne ndị ọgbọ njeba ebugalicha ụzọ ọnọgwụ ya. Nne m egwu nwa achala bata. Nne m egwu nwa achala. O ji aka ji dagwọ nwa achala eze ọgbanje. O ji aka ji dagwọ nwa achala eze ọgbanje. Chụka dibịa nwa achala ri. Oyima chụka dibịa nwa achala gwa gị. Ndị amala mmiri gwudegwere m ngwude eche egwu. Nne m onweghị kwugode m na-arụ nnegwu. Alụsị Igbo ka ngalị gwa agalị. Alụsị Igbo ka ngalị oli. Egotere m ọbụla nke nwunye m dị. Nlụzianị bere, nlụzianị isi ngwụ onye na-egwu. Akụda gịlasị wa Aguleri, akụda gịlasị wa bịa. Ọ bụ mụ na-eme ndị Aguleri, akụda gịlasị na tawa. Ọ bụ mụ na-eme nwanne m, ọ bụ mụ na-eme di. Onye mụ nwanne m eji ọdẹ kirikiri. Ọ na-eme njide one bottle si ọ na-eme. Ọ bụ mụ na-eme nwanne m, ọ bụ mụ na-eme, ọ bụ mụ na-eme Douglas na be anyị. Akụ Douglas nwa Aguleri, akụ Douglas ọmabụlụ ọgwụ ndị Igbo be anyị n'ebe ọ nọ. Oyime ọmabụlụ ọgwụ ndị Igbo na-atawa nwa nke si n'ogbe egwu ka nna agwụrụga. Onowu igwe akele bịadị, igwe akele nwanne m ghara igwe akele. Igwe akele nwanne m ghara ikuku pụtakwara m. Chiedu Ezedesi ke n'olu uchu ogwu dị ovu n'ọcha. Chiedu Ezedesi ke n'olu uchu ogwu dị ovu n'ọcha. Amara m na mma bịa be nne gị. Amara m na mma bịa be na ọ bụrụ ndị ikwu nne m ya atụ m okilikili. Ọmaba nwanne m ohu apakari. Nwanne m ndụ ka ibe. Oriwu unu na-emere m ọbụ ọgwụ ụlọ gụrụ bịalị m transaction. Orobunu bụlọga unu bịalị m transaction walu. Jezbalu wee gwuba igiliga migo maru. Nwanne tolitimo ochiozewu. Nwanne tolitimo ochiozewu. Ogiliga wali tolitimo wasiweliga. Tolitimo ogiliga wali wa wali wa n'ime South ebe ọ nọ. Tolitimo wajele South na wa gbara gwalas. Tolitimo wajele South na wa gbara gwalas. Tolitimo wajele South buwele bani best. Ọbalị best ndị obodo wu ya gweta. Maka na eziokwu ọ na-abụ rasịrị cha cha dị. Small. Ọwa ọwa ndị ọwa ọwa Aguleri ka ị bụ. Ọ na-adabala mụ na gị. Nne m Ọ na-adabala onwe gị na mbụlugwu. Arabụ na-eme. Ọ na-adabala mụ na ndị Aguleri, nya ka mụ na ji eme. So onwe dabara na onye ama m. Anyị ncha bụ ovu ka anyị bụ. Ịghọtago? Nwayọọ nwayọọ butere m oyi na-ebutere m n'egwu n'aba. Maka na ọ bụ mmekọta ihe ọ dịzie m mma n'isi. Peacemaker. Echi nne, ọ bụrụ promise mana echi nne. Nwayọọ nwayọọ ka ala abalị m n'isi. Ịghọta small. Mana ọchọkwa na asị nwaanyị mee ya. Ọ chọrọ asị nwaanyị mee ya. Butelu m aba ga-abịa m n'isi. Ejikọ ya akwụ ụgwọ. Nwanne m ego abụọ amara ga mbuli ihe bụrụ gawa. Ẹni mọ lẹnu kan. Agwọ nna rie mozi n'egwu. Kìsì tó melodi kanali mọ pọnti kanali. Ogbu ewi pọnti nata ọmaba ndị ọnọ n'eyi na bụgwalịba. Tutu egwu ọmaba ndị ọnọ n'eyi na bụgwalịba. Ọmaba ndị ọnọ n'eyi na bụgwalịba ịkalịka n'otu. Ịkalịka na bụgwalịba n'otu. Nwa isi dị elu n'ime ọnọ. Isi dị elu ahịhịa bụ ọgwụ ịmagwalịba. Isi dị elu ka mmadụ ịmagwalịba. Isi dị elu ka mmadụ ịmagwalịba. Isi dị elu ka mmadụ ịmagwalịba. Olochi abakala lemu ọgwa gị. Olochi kalịka nọgwalị na bana. Olochi kalịka nọgwalị na bana. Jezbalu ogwu ọgwa mụọ. Oyemuwa gondo lanata. Arobulaguwa gondo lagwangi. Ogbueyiwa gondo lanata. Wa gondo lagwa mune chọta wa n'Enugu ndịda. Oyemuwa gondo la mune chọta gondo la n'Enugu ndịda mbụ. Nchọta ya ma nchọta ma barịga. Oyibo nwa John wa nọdụcha wa n'akụ. Oyibo nwa John nọdụcha wa n'akụ. Nlemu enweghị ya tawa. Onye jụọ mma kazibe ezulu m. Na ndị m ọbịa na ndị Igbo n'oge ọmụ ọbịa na bene kalịa. Nwa mma kazi ma mụ na gị bụ nwanne gị. Igwe eze ndị Igbo gwa gị chiliela Dubai. Nne m onweghị ka ngadi. Ndị bata na-egala ọgwa gị n'egwu. Nwanna mata na-egala mkpume esebela orumili bele ga-eme mkpọkọlọba. Chikere mkpume n'okere mkpume ga-ose ese. Mkpume ese n'elu mmiri omalili ibe dị iche mere n'obodo ịghọtago. Mkpọkọlọba jebe omimi ọbụla alụ. Udubọchị motu owu pele nkagwu ọnụ apị n'ọcha. Udubọchị otu owu pele nkagwu ọnụ. Udubọchị nwanne m chiedu tente wọ nso. Ebubelu ichu ụzọ kpọọ ndị amala mmiri. Ka na chiedu ega maka ndị agụleri badọgwa. Ega maka ndị agụleri bụ njegwulu ndị amala mmiri ngwudaba. Ọ bụwa na-akpanye mụ nli ọnụ. Chedu ega maka webeli bigi bicho no nsori. Igi na igbo wike chụwa mụ ezuru. Arụ ọnụ okeja igwe walawa. Igwe ndị walụ ọgwa gị. Igwe ndị walụ awa mmụọ ahụ. Demewe mụ ewu nọ nata. Demewe mụ ewu nọ nata. Jezbalu egwu ayọkana. Gwagwa tolite ma ọ na-emekwara m nsalaka. Kpam gwara ka nsalaka ya wa kalịa. N'ọgịlịga wali tolite ma ọ wegwele nnegwu. Tolite ma ọ bụ owu ọzọ lere aka ka ọ ya eme. Ewepụrụ echu kele mmadụ ọbụlịba ga-emerịba gọ. Owugwu talitoli oti ma ọ merichi kalịa. Gbọbụ chivekweliri mmiri n'ime satụ. Tony Timo chiozi ọgwa mejọ no satụ ma ba gbarazi last. Ewepụrụ echu kele mmadụ ebe ibe gwutali Timo mezie bịari. Ọ bụrụ ibe emelibe gọnọ bụ ọgwụte ya omelichi kalịa. Sọnde nwa gozi begali Burkina Faso. Mbosi ojeli Burkina Faso ọmali na ndị ọbụla elu ya emechejewudia. Sọnde Burkina abịa aliowu. Oyima Sọnde onye boki. Onye Burkina Faso nwa gozi be na anụdị ya mbọ. Obuoro kọma anọwa. Atanda musa wọnụ ọdabagọta. Chuomeke mopo igiliga na-akpọsi niile mo. Atanda Musa nwa ọrụ n'nso di. Ọ bụ na ọnya unu kpọlụ m ya dị. Ọ bụ na ọnya unu kpọlụ m ya. Ndị ahụ gwa mụ na awa bụbele ngwata. Nne m lorize onye obohu kadigi. Onye obohu yi ma ebe ọ nọ. Ezugo nwa osika. Ogbuavi ezugo nwa osika. Ezugo ja chogo obohu Imo steeti go lute marụ. Ariza ọnụ ọrịa onye obohu Imo steeti ọnọgwụ. Ariza ọnụ ọrịa onye obohu Imo steeti ọnọgwụ. Onye obohu ariza ọnụ ọrịa na tabi. Sizi mmanụ nwanụ ugwu. Obodo kenele m sizi mmanụ nwanụ ugwu. Nwanne m ugwu na mma ụmụ gbagọtara ibele egwu eziokwu n'ezi. Ma ọ bụ nwanze mere m ka m gbagọta. Nwanze nwa mmụọ ka gbuo nne asụlụ ọkụ na-agba ibe nwa. Ọba ịlọ nwanze ọkụ gị na-enwuwale. Ọkụ mmadụ ndị Igbo na-enwugwu nnegwu n'ebe ọ nọ. Chi ndị Izrel ba aza abala unu egwele ka ọ ya alụ anya arụ. Unu egwele ka ndị ọ na-emewu anya anya. Egwuru m egbucha ndị na-agba ọta na-agbari ibe dị na agụlere ka gbuzie anya kpatakpata. Ọ bụla ọ bụ mmadụ ejulu ibe dị na agụlere ka gbuo onye jụrụ ajụ. Na-egwuru m na mmadụ elo na ajụrụ ịcha achajụ ịga aga. Ọgwa mma gụọla mmadụ elo na ajụrụ na ịcha achajụ ịga aga. Obodo ka mana ma nwa tebeliri bịa. Kisito nwanne m ka mana ma nwa tebeliri bịa. Ma dibịa mana ma nwa abụọ kọlụ. Nwa mma emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Ewulu m elu debe duru debe mụ aka di. Igbo ibe mbelebele ke elu debe lo duru debe mụ aka. Igbo ndị bịala ije elu ụwa gada gwa m ndụ. Igbo ibe mbelebele ke elu debe duru debe mụ aka. Igbo ndị bịala iju na-ekpewale m ebele ke elu ụwa debe m ogologo. Nna m gwara m na ugwu maka ọrịa na ikele ga-alịzi ugwu gbadagbada. Azụ kanka n'oge elu orumilaru. Nne nwe nwa bụ na si. Nne nwe nwa bụ na si ngwa. Nne nwa nwa bụ na si. Sinta nwaanyị na bagọta. Chimo okpokala sinta nwa nwa ha mmiri m. Chimo okpokala sinta nwa nwa ha mmiri m. Nwaanyị mmiri m gbagọta na mgbada ọlụ m na abịa na ọbụrụ mbego. Ma ọ bụ gị ya emeli m nnabiwa. Sinta nwaanyị nwaanyị mmiri m. Ọgwa m gwali ndị ajọ mmadụ ya egwe n'ebe. Ndị na-egwere egwe wetegwe ka ibe dị. Na ọbụla wee wetara sinta nwaanyị nwaanyị mmiri m ya elu arụ. Ma olu arụ na ọ bụ tandastonu ka ọ na-enye di. Tandastonu ka ọ na-enye di. Obodo nwaanyị mmiri m na-enye tandastonu. Ma ndị ahụ na-enye tandastonu bụ ndị jụrụ ajụ. Ndị ọ na-enye tandastonu bụ ndị jụrụ ajụ ka ibe da-abịala abịa. Nwaanyị mmiri m bịa ọpịakụrụ apịakụrụ na. Ma ọ bụ ọpịakụrụ ha na ọ debeli m okike m. Ndị alịbọnwụ gburu anya ahụ ndị arala okike ya edele m. Nne m onweghị na anụgwari. Ike chụwa mmotu igwe ayabalagwudagwara m. Ike chụwa mmotu igwe egwu na-abịa m n'isi. Adada ndị mmadụ eme ọgwụ m iwe nnekwu. Ọgwa chi elu eze dọsịwa ndị ikwu nna m. Oyimalụ chụọ dị okwu dị okwu. Oyimalụ chụọ okwu dị okwu. Bọbụlụ mmanụ ndị agwụlere gbagọgwale gagale. Solucho mmanụ enwe ịmaliwa. Lo bigi cho nwanne m na gọna mmayi. Lo bigi cho nwanne m na gọna mmayi. Bigi cho nwanne m na gọna mmayi. Bigi cho bụ abịa mmekọ n'azụ. Ma ọ bụ nwụcha mme bigi cho asị m na wadi. Bigi cho bụ nwụcha mme na chọpụ ya dị. Ndị a n'ime chọpụ nwụchala ya mme. Bigi cho asị m na bowu. Ego dị m mkpa bigi chọrọ agbazie m ego. Oyi mụ Messi kọnseti nwazamere bịakana. Messi kọnseti nwazamere Messi kọnseti. Oyi aka m bọni nwazamere ude egwewu. Bọni nwazamere ude egwe nwa m enyi. Bọni nwazamere ude egwe ndị mmụ enyi ndị bụ nne m. Bọni besi nwazamere bụ ogologo meli m transaction n'egwu. Ọ bụla ego dị m na mgba mgbogwu ya dị si ya bụ ihe m ego ka ndra mkpa dịrị m obi ya chemega nweta na ego ahụ agbalị ya nyerebo Boniface asị m jiri ego ahụ ka ngaruka ndị bata ala gala ikuku butere m oele mba nwa ọmụ mmadụ elu adagwala mba chịbata ndị elu ọla ma bịa adụkata nwanne gosi na eze chu salikọnụ be anyị n'otu. Nika weza guluka divano ọnwụ di ganga obere wutere m ewuta a na-ekwe mgbago special man a na-ekwe weza gulu ọgwa special weza gulu otu a bụ ndị mmụọ n'ezulu special man weza gulu otu a bụ ndị mmụọ n'ezulu kpọrọ m nyere mbọ bụ nwanne libano na nna m gwara m na ọgwa na-agatọtala ezulu na abọ ochie dịka ndị agụleri onye mụ eketọwu kelechi na nso ọlọlugo nwa m eketa chimo ikuku na-ebu m n'ọgwa mmadụ na-abịa gị nwaneli akụ na mụ na-agarugaru kenebu ezi ọnwa gala tiji ọrụ nne m n'ọnwa gala tiji ọrụ chikelu ike m na-agbụ nwa gondola na we gondola nwanne m abịago ọkeja igwe ndị wela bere m ya agbara ọsọ arọnụ ọkeja igwe ndị wela ma agbara ọsọ na belegwe ọkeja igwe mmụọ bụ ịnọgịwa na amadi ọlụ mmadụ eme nwa m iwu nọ egwu ọlụ ọzọrọba ichie ọbọlụ ya nwanne m kedu ire ichie ọbọlụ ya nwanne m eluwalịa ichie ọgbatuvie bụ nwanne m nwoke ka ọ bụ na bụ ere tu awa ọ bụrụ ndị nna m mụtara gị gwa m ogwu egwu na eziokwu ichie ọgbatuvie gwa nne m oge na-aza n'egwu ogbu ehi opikolo nwa ka nwari na mụ nwewuru nwa ka nwa na-abịa n'ọdịnihu ahụ enwere m nwa bụ nwanne nwanne kwu icheka icheka ogbu ebulu bụ nwa ka nwa ma ọ bụ mụ na mba ogbubere n'ihu m nwa ka nwa na nna m nwa ka nwa na nna m Yes. Oyi mụ nwa ka nwa na-ana m ebe ọ nọ. Pikolo ya mgbago na-ana m pikolo ya mgbago. Ụtọ ma pikolo ya mgbago. Pikolo ana m pikolo na mgbago. Oyi mụ nwa ka nwa na-ana m ikuku na-abịa. Abene kesi ụdala obodo bụ agbakwana m ọsọ. Nlọta ụdala na-egwere m bụ mmanwụ n'egwu. Simeon ugo ba mmanwụ na-atụ mma ya ba aka jana ma ike chụwa mgbeti igwe obodo ebuka di chedu nne m ego n'igi na di chedu ego n'igi na ebe ebe ọ nọ ndị Enugwu jebọnụ egwu bababuru atala gala ka anyị ya gbagbadumadu ajeli njem anwago lere licheruo ibe eze licha egwu ọbịgwa ọbịa mmiri nwa m leri n'ọgwụ ya awagomoke ejiri emere obodo etigogwa egwu akaliawa na wuna lọtawa nwata eze nwaanyị emecha iruru mụja ọsọ ndị obu n'elu na-achụ mmụrụ nwa maọbụ chu ya mako ejidi Simeon ugo ọbamọlụ obodo agawa iwe odinobu nabulu nwa dị nawa chudekwu dịka ọ bụ atụọ ilo ndụ ọgọta ọnwụ na-abịa adada ma chirelo ilo relo oyilo ka ọgọta ndụ ọgọta ndụ ya ndị nọ ọnụ nọ gara bịa kolu nwanna m kolu ọgwa gị gwagwa n'ụtụtụ nwanna m n'ụtụtụ adịrọ ịbọ na be anyị ụtụtụ a na-adịrọ gwa ịbọ ụtụtụ gogu kọ na-adị The peacemaker. Nwanne m maka ọmata ụtụtụ nwanne m ụtụtụ adịrọ ịbọ chacha ụtụtụ bụ omukọ na-adị igwe ndị matara mata. Ana m enye gị nọmba Fraịde kpọọ Fraịde si ibe ọbụla igwe Fraịde ọ ga-emeli ka o were gị ga-enye ndị ọbụ ofu onye a ga-eje mba nwaanyị nwanne ya evidensị nwunye gị nọmba ya elu ibe gara gị bụ emechaa ịgbata Fraịde na mamago igbo bụ n'otu na mgbe eriko obu nwanne m ndụ ka ibe ibe nna ya ochie karị mmadụ ndị na-emerụ mmiri nwanne ndị bu n'obu ga-abanye m ngozi ewuru m chi ndị Izrel nyagwela ka ibe nwa akọ bụ akọ si ndị bu n'obu ga-aba mmelị m amala chu ndị Izrel ndị bụ elu ngozi ka ndị obu wee nwee ike melịmịa dutọ na nwanne na nwanne liketere nwanne na nwanne liketere adada mmadụ ebele ebele wee kpere ihe adada nwanne m wa ya bụ ebele wa dịrọ mma mmadụ elu nwere nwa ekpebele Peacemaker ọ dị mma. ọnụ na-eriri egwu Ọnụ na-eriri na-eriri Ọnụ na-eriri ọnụ lile ọnụ na-eriri obodo ọnụ na-eriri ọnụ na-erigbo egwu ori ibugo okoye dị ya rịwa igwe ndị nwere ere ya gbacha ọsọ tala ọnụ na be anyị amara mụ na mma abịa abịanarị ma ọ bụ nwanze jọrọ ọkụ na agbara unu abụkọ mmiri na agwa tupu ada ada nwanne m ndụ ka iwe ka ya dị ebe unu nwụrụ m nne ka m ụgwọ mmeri okpoto nwanne m ogochu Nnamdị saletuwo bụ ọrọgwa gị n'ọcha ikwu na grama bụ onye ezi agụrụ grama wezi agụrụ gbagọta TBT money wa nọgwana TBT money wa gwa ndị ezi agụrụ ma TBT money wa bụgbere omuni nna ele bọnkụ money wa na Kotonu nna ele bọnkụ money wa na Kotonu bọnkụ money na Kotonu amalịwa bọnkụ money wa mechiri bido chemuni nne m onwe ya gbagọtara feed me more nwa alọ m wowu feed me more nwa alọ m Pasina maluwa gwala ụba mụọ bekara Pasina maluwa gwala ụba nwa mụọ bekari abụgo m na ọ bụ ndị eze dị bebe gbọgbọ Emmanuel eze dị bebe gbọgbọ ọrọ ndị wa mụrụ abụla eze na bebe mgbe anọ ndị ihe ọrịa mụrụ amụ na bọdị City boy nwe ihe ọrịa na to enwe gwuru m Chedu City mmalịwarịbanụ Chedu City bụ onye eze gburugburu mma nne gburu abụ keneli m ọgba nke ekenedi nwa gandola kene bankori gandola kene banko n'egwu abalị m be banko mbọsị nwunye mụrụ nwa abịa bụrụ nwa nwoke elu m ndị mmadụ etụna gị ite pawuda maka ete mmadụ obodo na-akpọzi m n'ike n'ike abatara m ndị mmadụ etuju ọbịa ebe ọ nọ iwe owere banko banko oliwe ego gwagwa banko na gwagwa banko na melozere obirie moluwezi agụrụ obirie moluwezi agụrụ obi egwu banko chelimo ebe lozere gwede banko chelimo na nnabu egere m elozere gị banko egwu melozere gwede lozere nwa eze nwanyị ata nwe gala ka anyị jebi oyibu nwanne m eze nwanyị ata na gala jazibọọlụ egwu ya gwagwa nne gị n'ọgbara egwu ka m bụ akpalịwa ha nwanne gị nwoke nwa jere satụ gọmeli m amala amago m na ọgịlịga walewa wale tony timo chiwewa bujelewa saut ebe ọgwa melugo satụ bụrụ ndị gbara fes ebe wa jere satụ na ma gbara ọgwa aka chiwe melewa ruo na satụ bụrụ ndị gbara fes Nne m enweghị irelichu kele mmadụ. Ọ bụrụ ibe ya meribe gọnọ ya mbibe bụtalịa. Nne m onweghị na-ata nne m nweghị gburu wele m. Ajụwo m ka oyi edegharịrị m adịgharị na mma. Chimo fabula n'oke egwu na-emepụ. Nwanne m ga egwu buru naba. Nwanne m ga ịna-arị ogwu. Nwanne m ogolo chaji na na m ba anyị ba. Ewe gwuru m ike chụọ eze mọgọ nwayọ nwayọ mmechebịa mmanwụ ọjọọ obodo agwarugo n'egwu Igbo obiala ije ka ndị ozuola egwu ike mmecha ọbụla obodo kpọm mbụla egwu baza mmụọ ndị kpọrọ okwu sizal mebele mmụọ ndị kpọrọ okwu baza mebele n'oju na mmadụ mmadụ ebe kpọrọ okwu baza mmụọ kpọrọ okwu abịa n'egwu mmụọ kpọrọ okwu abaza n'egwu n'ogwu egwu ka nchọrọ ka mbụla egwu ka ntụmatụ mgbe kpọrọ ụlọ ụlọ baza ụlọ zama ụlọ chemu ka ichefu unu chemo ka ichefu nna Egwu ya na nna m anyị ji mụọ ya. Ọ bụrụ fọnụ gị dị. Peace.